Ụtụtụ ọma ndị be anyị, daalụnụ ka eke unu mee. Biko abịa m ngwa unu na o nwere ihe ndị kọmpani delu m n'ime abalị ebe 11 nke ime abalị taa, ya ka m na-ewetara unu ọkwa maka ndị nọọsụ nọ na be anyị. Fasi unu tinye aplikeshọn unu n'anya na kapshọn unu ga-afụ ka fasi denye ka m si welie kọpịli ya tielu unu ebe ahụ. So a weta email mana eji m email edit me out kịta. WhatsApp m emebigo, ana m abanwuzi na WhatsApp m, mana mma abanwuzi onwe ike echi ọ ya adịzi mma mmezie nye ma ọ bụ nwelu fon ọzọ mebezie tụrapụzie fonu nke isi mbụ ndị be anyị sọsọ ndị nọọsụ ka a na-akpọ foku gụọ kapshọn ọfụma. Ịgụọ onye ọfụma ị ga-aghọtakwu ya. Ọ bụrụ na ịghọtara ya iweli ewejeri ntataprita ọkwụnụ ma ihe a na-akpọ ntataprita nya ataprita ka ọ tapịala ya gụọ ya digest enye maka eji m email ahụ. Unu ga na-abịa ebe mgbe niile maka ihe ndapụta na-adapụta ọ dapụta ka isolu na ndị mbụ ga-eweli ya maka a sị na anụ bụ ụzọ na-aṅụ mmiri ọma. Ya ka m ji kunye n'ụzọ ụtụtụ mebele unu vidio maka kọmpani nye emie onwe ike nyekwuye ndị ọzọ ndị obodo ọzọ fa agba ọsọ na-eme fe nweluche ihe nlite nọ na ya. Ya ka m ji gbaa ọsọ pụta si ka m meelie ụmụnne m na nzukọ mma na nneji ọdịmma ndị Igbo. Ọ bụ ya ka anyị na-achọ. Ihe mma emele unu bụ ntinyechie kapshọn email ahụ asị unu wee tinyebe aplikeshọn mma editie out ndị itinye out. Ọ bụ so na inbox ka m ma enye ndị mmadụ mana ihe ị ga-eme mbụ bụ ịbịa ịkọmentị ebe a ịkọmentị ya na ịchọrọ ya ịbịa n'inbox kọmentị ya. Mma agba mbọ Chukwu nye aka ka m banwuo n'inbox. Chukwu biko nye aka taa Chukwu biko dodododo ndoliko nye aka taa maka onwe mgbe mbịa mbanye ụfọdụ ọjụ mbịa mbanye n'inbox ụfọdụ ọjụ. Ya ka m ji trọsụzia WhatsApp si ka anyị mebe nso na WhatsApp. Unu edezinelu m ihe na inbox unu debe so na WhatsApp. Onye chi ide ihe ya weta screenshot yes ị ga-etinye nkwụ ya n'inbox mana ka o si na-edi bata inbox ma ọ bụrụ na ị na-edili sọsọ ndị nọọsụ ka m na-akpọ ị na-edi ihe ọzọ ịbata na taa mbọsị ọzọ akpọ ndị ọzọ oku metụta ego ịbata ka e nwee ike nete ndị nọọsụ ka fa nweta ọpọchuniti a. Biko ịchọ ihe ọzọ ịbata n'inbox sọsọ ndị nọọsụ chọrọ ya ma ị chọrọ ya fa nwanne gị ma ị chọrọ ya nke aka gị. Ihe ị ga-eme bụ ibulu ụzọ kọmentị ebe a si na ị chọrọ ya ịkọmentị cha ebe a si na ị chọrọ ya ịbịa n'inbox kọmentị ya. WhatsApp anyị adịrọ mma aka m asị unu bịa na WhatsApp. Kedu ndị amara a sọskraịbụrụ mmadụ bịagodi ka nye gị emechazi sọskraịbụ